Gerenụ akụkọ ụwa nke tata bụ Tọzdee 26 n'ime ọnwa Mee afọ 2022. Akụkọ ụwa na-abịara gị site n'ụlọ ọrụ American Biafran Veterans Network, ABVet Radio na TV dị na Washington DC nke mba Amerịka. Onye na-anụ ya bụ Omalicha Nwada Igbo. Ma tupu anyị aga n'ihu, chee ntị nụrụ ọkwa. Agba nke atọ ọgbakọ nke eji atụkọta ego maka nchekwa ala nna Biafra bụ nke na-abịa kwa ọnwa ga-adị n'ụbọchị Mọnde abalị 30 nke ọnwa Mee afọ 2022 ngwa ngwa ọ kụrụ elekere 12 nke ehihie n'oge obodo New York nakwa elekere 5 nke oge ala Biafra. Ọ ga-adị n'akara mkparịta ụka Zoom n'akara nwudide https://us.web.zoom.us/j/89170219953. Isiokwu ọgbakọ a bụ ọgbọ nke ugbu a ga-akwụsị igbu ọchụ mkpochapụ agbụrụ nakwa atụmatụ mkpochapụ agbụrụ. A na-akpọku ndị niile hụrụ nnwere onwe n'anya dịka ndị otu Indigenous People of Biafra, ndị Yoruba Nation, Arewa Nation, Ambazonia, tinyekwara ndị Oyi Biafra nakwa mba Afrịka ndị ọzọ nakwa ndị na-agọrọ ha ọfọma ka ha bịa kwado ọgbakọ ntụkọta ego a. Ndị ga-ele ọbịa n'ọgbakọ a gụnyere ndị otu American Biafran Veterans Network nakwa ụmụada Biafra Worldwide. Maka inwetakwa ozi, kpọtụrụ Chief Obidike n'akara ekwentị a 202-250-0001 maọbụkwa Nwaada Ndidi Amaka n'akara 904-525-1282 maọbụkwa ndị ọzọ dịka Nwaada Rosemary Williams n'akara ekwentị 619-381-8579. Burukwa n'obi na ọgbakọ ntụkọta ego a bụ nke eji atụkọta nde $15 maka nchekwa ala nna. A na-arịọkwa onye Biafra ọbụla ịtụnye naanị opekampe $10 kwa ọnwa iji wee nye aka na nchekwa ala nna. Ọgbakọ ntụkọta ego a ga na-adị kwa ụbọchị Satọdee ikpeazụ n'ime ọnwa ọbụla. Ya mere eji ohere a na-akpọkọ ha na eze sio ka ha jụkwa ịnabata oku ndị omekome na-akpọ maka ntụkọta ego n'ụdịdị otu a, wezugakwa nke a ga-abịara gị kwa ụbọchị Satọdee n'ime ọnwa ọbụla. A na-ele anya na ị ga-akwado ya bụ ọgbakọ. Chezie ntị ka ị nụrụ akụkọ ndị a n'uju ya. Ụlọ akwụkwọ praịmarị na sekọndịrị dị na mpaghara South East nọrọ tata kpọchisie, tinyekwara ụfọdụ ụlọ ọrụ nakwa ụlọ azụmahịa ọbụladị dịka akagburu ọkụ onye apụlụ ezi ahụ bụ nke eyigharịrị tutu ruo abalị 28 nke ọnwa Juun afọ 2022 bụ oge a ga-ekpe Maazị Nnamdi Kanu ikpe. Cheta na IPOB nọrọ ụnyaahụ yigharịa ọkụ onye apụlụ ezi bụ nke gara dị n'ụbọchị tata n'ihi nyigharị ikpe onye ndu ha. Maazị Nnamdi Kanu bụ onye ndu otu Indigenous People of Biafra bụ onye a na-ekpe ikpe n'ụlọ ikpe ukwu etiti ka ekwupụtara sio na ikpe ya ga-adịzi na abalị 28 nke ọnwa Juun n'ihi na ọkaikpe ji ya bụ okwu bụ Binta Nyako agaghị anọ n'ụbọchị ahụ. Matakwa na ụbọchị ọbụla nke Kanu ga-aga n'ụlọ ikpe bụ nnọọ ejewa aghaghị na ndị bi na mpaghara South East ga-anọdụ n'ụlọ n'ọkwa onye apụlụ ezi, mana dịka akagburu ya bụ ọkwa, ọtụtụ ndị mmadụ apụtaghị n'ụlọ taa ebe ha na-enwetaghị ozi ahụ ngwa ngwa. Ka o sila dị, ọtụtụ okporo ụzọ bụ nnọọ nke tọgbọrọ chakoo, wezugakwa ụgbọala ole na ole ndị na-ebu ndị njem bụ nke na-agbafe na nge. Ọtụtụ ndị mmadụ apụghịkwa n'ụlọ taa n'ihi ụjọ ịdaba n'ihe iyi egwu. Ka o sila dị, onye nta akụkọ anyị bụ onye jegharịrị gburugburu ime Owerri, isi obodo steeti Imo, kwupụtara sio na ọtụtụ ụlọ akụ gbapere ụlọ ọrụ ha, tinyekwara ụfọdụ ụlọ ọrụ ebe imirikiti ime ụlọ ahịa bụ nnọọ nke kpọchisiri akpọchi. Ya bụ ime obodo bụkwa nke na-ejupụta na mmadụ nakwa azụmahịa bụ nnọọ nke tọgbọrọ chakoo ebe ọ bụkwa mmadụ ole na ole bụ ndị bupụtara abụ ahịa ha n'ụbọchị taa. Otu akpọkwasịrị Human Rights Writers Association bụ otu jikọtara ndị odee na Naịjirịa hụrụ n'aha mkpirisi enyela ndị ọrụ nchekwa mbirimbi 48 ka ha ga-azọpụta ndị ụkọchukwu ahụ nakwa ndị ọzọ bụ ndị a tọrọ n'ụlọ ụka Katọlik dị na steeti Katsina bụ nke nọ n'okpuru Catholic Diocese nke Sokoto site n'aka ndị na-eyi ndụ egwu. Otu a sịrị na ndị ụkọchukwu a ka a ga-atọhapụrịrị site
na ndị ọkpa egbe wakporo ụlọ ụka St. Patrick's Catholic Church dị na Gaidam, Maikambo nke dị n'ọchịchị kansụl Kafuru na steeti Katsina wee tọrọ ndị ụkọchukwu mmadụ abụọ ndị gụnyere Reverend Fada Stephen Ojokpa MSP nakwa Oliver Okpara dịka onye na-ahụ maka mgbasa ozi n'ụlọ ụka Catholic Diocese nke Sokoto bụ Reverend Fada Christopher Omotosho mere ka anyị mata n'ụbọchị Wednesday, tinyere ụmụntakịrị ndị nwoke abụọ bụ ndị na-enyere ha aka ije ozi n'ụlọ. Ka o sila dị, na nzaghachi ha na nke a n'otu ozi nke onye isi otu Huriwa bụ Comrade Emmanuel Onwubiko zipụrụ n'ụbọchị ụnyaahụ, ọ rụtụrụ aka sio na a ga-azọpụtarịrị ndị ụkọchukwu a n'ihi na ha bụ ndị na-eweta enyemaka nke ime mmụọ nakwa nke anụ arụ nye ndị ogbenye ọnụ ntụ bụ ndị bi na steeti Katsina. Huriwa sịrị na ndị ọrụ nchekwa dị nnọọ ka ike agwụla ha ebe ha na-agba ọnyụpa n'ihu ọrụ ha, dịka ọ gara n'ihu gbarụọ ihu wee na-ajụ ihe mere onye isi ala Muhammadu Buhari ji nọsara ahụ wee na-ele anya ka ndị isi otu nchekwa bụ ndị na-amaghị nke ha riri n'ọrụ, tinyekwara ndị kọmishọna ndị uwe ojii bụ ndị na-agba ọnyụpa n'ihu ọrụ kwa ụbọchị. Otu a gara n'ihu kwuo sị na ụlọ ụka Catholic Diocese nke Sokoto bụ nnọọ ụlọ ụka nke dara ogbenye na-enweghị ego, bụrụkwa nke na-elekọta nde kwuru nde ụmụafọ mpaghara ugwu, bụkwa nke steeti Sokoto na-achịkọta ndị gụnyere Sokoto, Katsina nakwa Zamfara. Huriwa gara n'ihu kpọkuo gọọmenti etiti nakwa ọchịchị steeti Katsina ka ha gbapụ ọsọ n'egbughị oge ịhụ na a kwụsịrị oke mwakpo a na-awakpo ụlọ ụka Katọlik nakwa ngwaọrụ ha dị na steeti Katsina. Otu a sịrị na ọ dịkwa ka ihe a ọ ghọọla nnọọ agha okpukperechi nke ndị okpukperechi alakụba na-ebuso ndị ụka Kraịst bụ ndị bi na mpaghara ugwu, naanị ka e were iyi ndụ egwu wee chụsasịa ụlọ ụka ndị nọ na mpaghara ahụ ma kwụsị ha ịga n'ihu ihiwe ngalaba ụlọ ụka ha na mpaghara ugwu. Otu a gara n'ihu kpọọ oku ka emezi nnyocha tara ọchịchị ịma ma nke ọ bụ nnọọ agha ndị okpukperechi alakụba na-ebu megide ndị ụka Kraịst. Ọ gara n'ihu si na oke na ọrụ dịrị gọọmenti bụ nnọọ iweta nchekwa ndụ na ngwongwo nye ndị ọ na-achị, wee rụtụ aka na mkpa ọ dị ime ihe niile e nwere ike n'iwu ịhụ na echekwara ndụ na ugwu ruru ụmụafọ obodo ahụ n'agbanyeghị okpukperechi ma ọ bụ agbụrụ onye. Ọha na eze ndị Igbo akatọọla oke igbu ọchụ a na-ahụta na mpaghara South East wee kọwaa ya dịka ahụbere mbụ na omenala Igbo. N'otu ozi nke otu a zipụrụ bụ nke ọ kpọkwasịrị ekwensu na-akpagharị n'ala Igbo, nke odeakwụkwọ ozi ha bụ Dọkịnta Alex Chidozie Alex bịanyere aka n'ime ya. Otu a gara n'ihu katọọ igbu ọchụ nke a na-ahụta na mpaghara South East. Ọ gara n'ihu kwuo sị na ndị Igbo bụ nnọọ ndị nwere nkwanye ùgwù nye ndụ mmadụ ma bụrụkwa ndị na-ahụ igbu ọchụ dịka ihe arụ, ebe ọ bụkwa na onye kpara agwa dị otu a ka a na-eme ikpekiri nkwụ ma chụpụ ya n'obodo. Ọ bụrụkwa ma onye dị otu aha anwụọ na mmachibido e nyere ya, na ozu ya ka a na-atụfu n'ajọ ọhịa. Ka o sila dị, ọ gara n'ihu kwuo sị na a pụrụ ibo ndị Igbo ebubo ọzọ, mana igbu mmadụ abụghị ihe ejiri mara ha, ọ bụghịkwa nke eji wee mara omenala ndị Igbo, wee sị na o juru ha anya bụ ụdị igbu ọchụ a na-ahụta na mpaghara South East. N'ịga n'ihu, onye isi otu a bụ ọkammụta Obiọzọ gbarụrụ ihu nyere ọnọdụ a dịka ọ rụtụrụ aka sio na ọ bụ nnọọ kemgbe ahụ ndị ọkpa egbe wakporo ụlọ mkpọrọ dị n'Owerri na steeti Imo n'abalị 5 nke ọnwa Eprel afọ 2021, bụkwa ebe a nọrọ tọhapụ 1,000 mmadụ 844 bụ ndị omekome nọ n'ụlọ mkpọrọ, bụ n'oge njinji a malitere jiwa ebe arụ dị iche iche, igbu ọchụ, tigbuo zọgbuo nakwa igbu mmadụ bịara rịa elu na mpaghara South East. Ọ gara n'ihu kwuo sị na dịka ha ka na-eru uju onye omeiwu steeti Anambra bụ Honorable Okechukwu Okoye bụ onye gbupụrụ isi ma bupụta ya n'ama, ka a bịakwara n'akụkọ ọzọ bụ nke na-awa akpata oyi bụ otu nwaanyị dị ime bụ onye ugwu nke egburu na steeti Anambra, tinyekwara ịgba ụlọ ọkụ, ịgba ụlọ ọrụ ndị uwe ojii ọkụ, igbu ndị mmadụ aghara aghara, oke ntọrọ nakwa arụ ndị ọzọ bụ nke a na-ahụta n'ala Igbo. Ha gbarụrụ ihu ma kọwaa nke a dịka ihe jọkarịrị udele na njọ. Siladị, ọha na eze katọrọ okwu ahụ nke onye kọmishọna ndị uwe ojii na steeti Anambra bụ Maazị Echen kwuru, wee sio na obodo dị iche iche na-ekpuchite ndị omekome n'okpuru ha, bụrụkwa nke na-eme ka ọ bụrụ ihe nramahụ ime nnyocha ma nwụchikwa ndị na-akpa arụ na mpaghara South East ma dị na steeti Anambra. Ka o siladị, otu a gara n'ihu kwuo sị na steeti Anambra nakwa steeti ndị ọzọ nọ n'ala Igbo bụ nnọọ ndị na-ele ọbịa nyere
ọtụtụ ndị mbịarambịara bụkwa ndị na-ebi n'ala ahụ kemgbe afọ. Ebe ọ rụtụrụ aka sio na ebe dịka Nnewi bụ ebe ejiri azụmahịa wee mara ka imirikiti imi ndị mmadụ bụ ndị si ụka na uhie bịara biri, tinyekwara ndị ugwu na ndị si na mpaghara ndị ọzọ wee sio ha echeghị na ndị ndu obodo nwere ike kpuchite ndị omekome n'etiti ha, ebe nke a ga-adịkwa ka mmadụ iwere agwọ tinye n'akpa ya. Ọ gara n'ihu kelee ndị uwe ojii maka ọrụ ọma ha na-arụ, dịka ha gakwara n'ihu kpọkuo ndị nche obodo, ndị ndu obodo, ndị eze ọdịnala nakwa ụmụafọ Igbo niile ka ha kulie ma nyere ndị uwe ojii aka ịchụpụ ụfụ a batara n'etiti ha. N'ikpeazụ ọha na eze ndị Igbo gara n'ihu kasie onye Sarkin Hazawa nke bi na steeti Anambra, kpọmkwem na kansụl Orumba North bụ Alhaji Said Mohammed Obi, tinyekwara ndị ugwu ndị ọzọ bụ ndị ọnwụ nwaanyị ahụ metụtara. Igbo ndị nwe mmadụ, cheta nke ọma na akụkọ a na-abịara gị site n'ụlọ ọrụ American Biafran Veterans Network ABVet Radio na TV dị na Washington DC nke mba Amerịka. Igbo onye rụrụ ọrụ n'otu ndị agha, ị na-arụ ọrụ dịka onye agha na mba Amerịka nakwa na mba ndị ọzọ gbaa gburugburu. ABVet na-akpọ gị ka ị bịa sonyere otu ahụ. Naanị nyopụ ha n'akara nwudide www.abvet.org maọbụ na WhatsApp 202-250-0001. Onye na n'olu ya bụ Omalicha Nwada Igbo. Chezie ntị ka ị nụrụ akụkọ ndị fọdụrụnụ. Otu nwa amadi onye aha ya bụ Adamu Garuba bụ onye gara n'akara nzirịta ozi Twitter ya wee kpọkuo ndị ugwu niile ka ha si na steeti Anambra kwakọrọ lawa n'ihi ogbugbu egburu nwaanyị ahụ dị ime na ụmụ ya. Otu ihe onyonyo nke na-efegharị n'ikuku bụ ebe egosiri nwaanyị ya bụ Fatima nakwa ụmụ ya ka ejiri egbe dee ha uri n'ahụ ka nwa amadi ya bụ Adamu nọrọ na-ekwu okwu gbasara ya n'isi ụtụtụ taa. Ọ sịrị na nke kasị ewute ya bụ na ndị mmadụ anaghị ekwu okwu gbasara ya bụ igbu ọchụ. Adamu gara n'ihu kpọkuo ụmụafọ ugwu niile ka ha siri na steeti Anambra kwakọrọ ibu ha lọta n'ụlọ n'ihi na gọọmenti steeti ahụ apụghị ichekwa ndụ nakwa ngwongwo, ebe ọ sị na tụtụrụkwe mgbe gọọmenti ga-etinyegasị ụkpụrụ nke ga-ahụ maka nchekwa ndụ na ngwongwo ụmụafọ Naijiria n'ebe ọbụla ha nọ, na ọ ga-aka mma ka onye ọbụla lawa na mpaghara nke ya maka nchekwa ya. Gọọmenti steeti Borno ekwupụtala sio na ndị otu Boko Haram nakwa Islamic State of West African Province ISWAP egbuola mmadụ 32 kpọmkwem n'ime obodo Mudu dị kilomita 45 n'akụkụ Ran bụ isi obodo ọchịchị kansụl Kalabaje dị na steeti Borno. N'otu ozi nke ọnụ na-ekwuchitere gọọmenti steeti ahụ bụ Malam Isa Gusau zipụrụ, o kwupụtara ọnụọgụgụ a n'iru ndị nta akụkọ ụnyaahụ na Maiduguri. Ọ sịrị na nke a dị aka na-achị steeti ahụ bụ Babagana Umaru Zulum oke mwute n'ihi ogbugbu egburu ụmụafọ steeti ahụ. Kwere ka o doo anya sio na ndị egburu egbu abụghị ndị ọrụ ubi, kama na ha bụ ndị ntorobịa bụ ndị na-atụtụ akpakara ebe ha gawara n'otu ime obodo bụkwa nke ndị mmadụ gbahapụrụ bụ Mudu dị na ọchịchị kansụl dịkwa bụkwa ebe ndị a na-eyi ndụ egwu gara wakpo ha wee gbuo 32 n'ime ha ma merụkwa mmadụ 6 ndị ọzọ ahụ, ebe mmadụ 2 siri na ntala. O mere ka amatasio na otu ndị agha tinyekwara aka na-achị steeti ahụ agaala n'ime obodo ahụ gaa leta ebe ahụ njinji ahụ jiri wee kasịkwa ezinụlọ ndị egburu egbu obi. Otu onye soja agbagbuola onye ogbo ya na-amaghị ama mgbe ha gara n'otu ime obodo bụ ebe a kpọkuru ha bụ ebe ndị otu nzuzo na-akwarịta nkụ. Nchọpụta emere gosiri na ụfọdụ ndị na-egwu chacha n'akara nwudide nke a kpọkwasịrị Yahoo Boy gara wakpo ibe ha, ebe okwu bịara dapụta n'etiti ha. Ụfọdụ n'ime ha gara kpọrọ ndị otu nzuzo, ebe mpaghara nke ọzọ gara kpọọ ụfọdụ ndị agha ka ha bịa nyere ha aka n'agha a dị n'etiti ha. Ka o sila dị, otu onye hụrụ mgbe nke a mere sịrị na mgbe ndị otu nzuzo a hụrụ ndị agha, ha malitere ịtụ ha okwute, ma otu onye agha wepụtara egbe ka ọ gbalie elu wee menye ha ụjọ, mana ọ maghị na ọ bụ onye ogbe ya bụ onye nọ n'akụkụ, ka o were nnọọ mgbọghanye n'ahụ. Ka ọ dị ugbu a, eburula onye soja agawa n'ụlọ ọgwụ dịka ọnụ na-ekwuchitere ndị uwe ojii na steeti ahụ bụ Abimbola Oyeyemi kwupụtara nke a dịka ihe mere eme. Ọ sịrị na ka ọ dị ugbu a na ndị otu ya bụ ndị uwe ojii azụchiela n'ebe ahụ ime ka udo chịa.
Ndị ekperima agbagbuola mmadụ atọ bụ ndị nnọchiteanya otu ndọrọndọrọ ọchịchị People's Democratic Party PDP bụ ndị si n'ọchịchị kansụl Mariga nke dị na steeti Niger bụkwa ndị sonyere ntuliaka praịmarị nke eji ahọpụta onye ga-eji ọkọlọtọ otu pati ahụ zọọ ọkwa aka na-achị steeti. Nchọpụta emere gosiri na njinji a jiri n'ụbọchị Wenezdee n'agbata ime obodo Mariga na Tegina nke dị n'ọchịchị kansụl Rafi na steeti ahụ. Ekwupụtara sio na egburu ndị a mgbe ha nọ n'ụzọ na-ala ka eyigharịrị ntuliaka praịmarị otu pati ahụ ebe imirikiti ime ndị ọkpa egbe wakporo ha n'ụzọ ma gbagbuo mmadụ atọ n'ime ha. Ka o sila dị, onye isi oche otu na-ahụ maka ntuliaka elu na otu pati PDP na steeti ahụ bụrụkwa osote aka na-achị steeti Bayelsa bụ Lawrence Ehujakpo bụ onye kwupụtara nke a n'obi ụlọ ọrụ otu pati ahụ na steeti Niger. Igbo ndị nwe mmadụ, n'ebe a ka anyị hụrụ ya bụ akụkọ ụwa nke taa. Cheta nke ọma na ọ bịara gị site n'ụlọ ọrụ American Biafran Veterans Network ABVet Radio na TV dị na Washington DC nke mba Amerịka. Onye nụrụ olu ya bụ Omalicha Nwada Igbo. Ụbọchị nta ka ịchọ n'Owere nchi ga-emesianụ. Tupu anyị achịkọta ya kpamkpam, gee ntị nụrụ ọkwa. All hail Biafra! All hail Biafra! Biafrans, the die is cast. The wind is blown. Biafra land is completely surrounded by our enemies. They are now going house to house, killing our youth, women, children, men, livestock, burning houses and markets. They will reach your village if not stopped. We must defend our home, protect our mothers, our fathers, sisters, brothers, friends, and our neighbors. No mission is too complicated. We will get the job done. We have sworn to sacrifice our lives if necessary to ensure the survival of Biafra. We did not ask for this, but have been pushed to the wall, while the rest of the world watch, doing nothing as we are being slaughtered. We have cried and begged enough to deaf ears. We cannot make peace with one who wants no peace, but seeking to exterminate us. The only option left is to rise and defend us by all means necessary. Nigeria government, Boko Haram, bandits and herdsmen are one and the same. U.S. government knows this fact. U.S. government has more and better intelligence apparatus than the rest of the world put together. USA government, by selling military hardware, is supporting genocide of other ethnicities and Christians by Muslim Fulani-led Nigeria terrorist government. To defend us, we need tools, and to get tools, we need support. Seeking self-defense is not a crime. We must be ready to strike when ordered to do so. From the Defense Structure Central Commander, please support Biafra Defense Fundraise Campaign. It is our duty. We, not the next generation, must get the job done. We did not ask for this, but compelled by necessity to survive. We cannot continue sitting and watching our people crushed or remain enslaved. We have been pushed to the wall, no place else to run to. Self-defense is not a crime. If Ukraine had to defend themselves, we must defend ourselves from the foreign invaders and the imposed governors. Man, we have to do this. This generation, not the next generation. We have to fight for our survival or else be exterminated. Support the Biafra Defense monthly fundraising. We are down, but not out. For the Lord is with us. We need your support now. We need your support now to be ready. We must be proactive. We need tools to defend ourselves. We need tools to defend ourselves. All hail Biafra! All hail Biafra! ABVet, American Biafran Veterans Network, Umuada Biafra Worldwide, and Biafra News anchors approved this message. All hail Biafra!